Ndị be anyị ekene m unu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ. Biko tupu m gaa n'iru, achọrọ m ka ị nene this video nwanne anyị nwoke bụ Skibo comedy mee gbasara Zion ministry and the kind of things ndị mmadụ na-ekwu gbasara Evangelist Ebuka Obi. Ọ bụ na ị neneche video a, biko drop ọlụ m like, click elu m like ma mee gị comment, share on notification gị. Ngwa nnenenu video. Evangelist Ebuka Obi nwune m asị m gị jide ka iji. Onye ihe gị adịghị mma asị m onye ehi obi wụkwa ya channel aha Jizọs. Amen. So, Apama my brother went to Ngopala. I am a MC work o shikwanala alọta. Dabara Ngopala. Ga hụ he our brother Evangelist Ebuka Obi mewekweni in Ngopala. Some of you lay Apama namely. Some of you let me attack in comment section. Sometimes have you seen why I do ask if you people have what they call thinking factor? That Evangelist Ebuka Obi with this kind of development, some of you like wakikiki. See, let me tell you people, let me tell you people, Obi got a wound chain. I didn't like wakisi. I got maybe when I do like this. If he did not come back, Lagos, some you people will come out and say you left your father's land, giga another man's land. But him Choriku will say, Une, Yarusi to a good thing in Rugaka, learn to embrace good things. I won't any hojo when who look on me. Sometimes you hear them maging on me. Evangelist Ebuka Obi nwune masim gijide kiji. Onye hegela de masim onye hi obi wukwa ya channel aha Jesus. Amen. More development. I got them there, but I will soon be there. I'm a gebe. Cause I notice them so obi was some of you chain. Say it's offering money, it's tight money. Mama can offering money, tight money. We're gonna give you that. Ama m na na-echego ya bụ video ka video adị like otu nwanne anyị nwoke si wee kwuo, ọ sị that na ife ihe ọma na gị mee ya gị na gị nabata ya bụ ihe ọma ka ihe ọma nwee ike iru gị aka, ka ihe ọma nwee ike mee gị iru gị aka. Maka na ndị Igbo anyị ha mara otu esi celebrate grace and ihe ọma mmadụ na-eme. Ihe Chukwu nna ji nwanne anyị nwoke wee meela anyị, because nna akpọ ya nwanne anyị nwoke maka na nwanne anyị nwoke and o meela anyị, yes, because everybody is benefiting from it. Imagine m na ebe anụ Evangelist Ebuka Obi nọ kịta na Enugu steeti na onweghị onye amụ n'Enugu na-anọla ebe ahụ. Imagine na somebody from Abakaliki anọrọ that side. Imagine na somebody from Kezafia, Abia State anọla ebe ahụ. Imagine na somebody from Anambra anọrọ na that place. Different states nọ na Imo State today is benefiting from it. Is benefiting from it one after the other. Onye lụọ ọrụ rụsịsị ọrụ. Ihe anyị kwesịrị ike ịgwa ya mbụ gị thank you. And also thank God, because it can only be God that can do that. Now, Evangelist Ebuka Obi wee nesia ya ife ọ ga-eme. Ọ bụrụ na today, if Ebuka Obi binye today, si ka ya gakwuru governor of Lagos State, gakwuru people like the in charge of Lagos State, wee si okay, nekwe na ihe nche ilu o, na ihe nche ime, biko nunye mana. Nyemana ebe dota na achọrọ m ime ihe dota. Isi bụ na governor this Lagos State, governor ndị Lagos State will not give him that land. Why won't he? Will not even think it twice. Do you know why? Because governments are going to benefit from it. The day I get made the closing prayer, the kind of avenue or generate in the Lagos, Hi God, even una malo
the kind of thing Ebuka Obi mee na that thing gọkpala nka na affairs nobody ihe oburu ebiri ihe. It takes grace of God mmadụ ime that kind of thing. Na Nigeria who afube me media afube pastor media afube reverend father made the thing. Do you know what it means? Mmadụ have state ya where Ghana he have ebe ọ nọ feel comfortable anada ji eze wee natasi ka ọ na luo ụnọ maka na ọ sị na akụ ruo ụnọ ya ka o kwuru and he meant it. We put ya all the way from Lagos gbam land on Imo State gom busia a place ụkwụ na-ada aga moto na-ada aga ọbụna na moto ada aga ọbụna ụkwụ ada aga ebe mana owe bụ a place ọ ga-abịa na-aga ị na-ekpe ekpere ka ndị ntọ hafe ịtọ gị ka ndị ntọ hafe ịkwụsị unu n'ụzọ tọlụ gị agụ uwe ihe ndị be anyị na-akpọ agụ that is ime ọfịa wee jee ebe ahụ wee jee megin wee jee put the whole incho cell ọ ga-eme ma school o ma hospital o ma university o ma filling station o ma hotel o ma name it we just see another place. What happened today? That place kita baby develop go very well now. Develop o nna agwa owe nọ na-agwa my friend nsia nakwa ịma na ngọkpala today. People that is in Abuja, people that is in Lagos, people that is in probably Cameroon or imago the biggest part imago state ewete na Nigeria dị developed. Na-ekwu na ha nọ na township. Then in next 5 years, people nọ na ngọkpala ama na afuzo has ndị nọ na village o. If na so many people will come back home. So many people will come back home. We making we bido mewe business. Neme ota nnọ kịta ọ bụ na mbụ onye ngọkpala than from Imo State wee bụrụ onye ngọkpala maka chewe ya nọ na township eme o mbula akpa mbudelo wam na village ga making ga bido business that place because ngọkpala in next 5 years to come. Hey Jesus, in next 5 years to come other states, other community, other local governments ha ga na-envy ngọkpala. They will be envying them so much. Ngọkpala will help Imo State when they generate ego. Government will benefit. Or the governor of Imo State yellow Zion Ministry yellow Ebuka Obi ana. It's a normal year name. It's not the stupid. Or the normal year name. Or the ka ndị Enugu na-aya Ebuka Obi ka ọ bịa rụọ the thing na be ha na ọ bụ na ndị Zion ndị ngọkpala ekwelo iche na ha amali ihe iche na ha wa amali ihe because people that was dragging Ebuka Obi then ka ọ bịa ọha ya hafu ndị na-azụ ya nzọrọ ya hafu ha na ọ bụ na ha ekwelo bịa wee Enugu steeti bụ ndị Enugu dị so mean na-azọ the thing with them o. So let's assume that he decided to do it in Enugu. Man is both a big advantage to ndị Enugu. Ndị transport ga-eri, ndị keke ndị ya anụ a ga-eri, ndị workers. Celebrate what you have. Ịmara ndị ba you na amalo te celebrate mmadụ mgbe ọ nọ ndụ na mgbe ya nwụrụ anwụ. Ebuka Obi impacted in so many lives. Ebuka Obi changed so many lives and he's still changing it by the special grace of God. He's still changing lives up to today. Celebrate what you have now. No, celebrate it now before it's too late. Celebrate it now before the too. And they brought somebody now be better on social media. But because of the spirit of hatred, Evangelist Ebuka Obi, you will not celebrate him. You will not celebrate what he did. Tell me a reverend father today. Tell me a reverend father today. Tiewuru hospital free of charge. A man na nothing. Tell me in Igbo land. Tell me na Lagos. Na Alando Femanu. Tell me in Ugwausa. Well. But Ebuka Obi single-handedly built all those things to make sure that's not helpful. Both the poor
and the rich. Why won't we celebrate him? I'm using this opportunity and this platform to celebrate him and also to pray that God will continue to bless him. God will continue to protect him. God will continue to strengthen him. God will continue to give him grace. Ikpelia. Onye ka nsị ka m wetara unu Igbo ndị ọma njem ọnụ. Biko, ọ bụ na ị na-eneche video a, try as much as possible ka ị share this video, comment ma unu notification gị ka emesịa.